Otu Scout Association of Nigeria Council nke Anambra State achịkọbago ọzụzụ maka ndị ndu ha nke bụ n'obi abụ iji wee kwalite so nka n'ime ndị ndu ha n'ime otu ndị Scout. Ya bụ ọzụzụ bụ nke were ọnọdụ na Urban Girls Secondary School Onitsha dọtara ndị otu Scout Association sitere ma na Anambra State ma n'ebe ndị ọzọ gụnyere ndị otu uwe ojii ala Nigeria. Faith Onyemuche ji akụkọ abịa ka o sega. Agwa ha okwu onye Divisional Police Officer nọ na Fege Onitsha CSP Chike Oti gwara ha ka ha na-edobe iwu na-eso ya bụ otu Scout ma wepụ aka na ihe ọbụla mebiri iwu obodo. Onye DPO a nke George Daniel nọchiri anya ya kwuru na ndị uwe ojii na-afụ atụmatụ dị iche iche ndị Scout na-atụpụta iji zụpụta ndị ntorobịa fụ na ha bara uru wee kenekwa ha n'ụzọ pụrụ iche. Na ajụjụ ọnụ ndị ABS gbara ha, onye State Scout Commissioner Anambra State Council Maazị Samuel Ufuonye na onye State Scout Training Commissioner Anambra State Council Oriakụ Chidimma Ibe kwuru na Scout bụ otu na-azụpụta ndị ntorobịa n'ịkwụdosi ike na ezi omume ma bụrụkwa ndị na-enyere obodo aka ịhụ na udo na-achị. Ha kwuru na nkụzi ha nyere ha bụ inye ha nkikere na aka ọlụ ha ga-eji dụọ ma zụpụta ndị ọhụrụ n'ụzọ kwesịrị ekwesị. A gwara ha ka ha bụrụ mgbanwe nke obodo na-achọ wee kene onye isi ndị Scout na Anambra State bụkwazi osote aka na-achị Anambra State Dọkịnta Onyekachi Ibezim na nkwado ọ na-enye ha oge ha na-enye ha nkụzi. Ndị nkụzi ha bụ Dọkịnta Chukwujekwu Ibe na Maazị Ezekiel Ayobami kụziri ha ka ha ga-esi chekwaa onwe ha na ndị nọ ha okirikiri wee dụọ ha ọdụ ka ha eneni na onye ọbụla anya, dobe iwu obodo, nyekwara aka na-achịkọta ma chekwaa obodo. Nke kachasị mkpa bụ ka ha bụrụ ndị omeudo ebe ọbụla ha nọ. Ya bụ emume nkụzi gosipụtara ihe dị iche iche eji mara ndị otu Scout. Site n'Ọnịcha, Faith Onyemuche n'akụkọ ụwa ABS.